ihe ọma nọ ụmụ ọdịnala Igbo a sị nkachite abụ nkwọ kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo nara obodo, anyị ga-adị ka echi maka na echi adị agwụ ọgwụ, onye chụba anyị daa, onye echecha ihe ọjọọ ya eme anyị ma onwe ya. A sị m na anyị ga-ejere obodo nara obodo n'ihe ọma ga na-emere anyị. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ume ka ụwa were anya ha wee fụ. Abụ m onye isi ọchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Maka na adịghị ka ibe ọ na-agụ akwa. Nke mbụgoro bụ na ana m ekene viewers all over the world. My friends, ndị niile sonyere m na mmemme birthday m mere ya na all triple celebration, have my house opening, birthday and the Ofala also festival. Oh, it's like a love feast. Ndị mmadụ si mba dị iche iche wee bịa nọnyere m. Ekwuo m okwu ngọzi n'isi ndị niile hapụrụ ihe niile ha na-eme wee bịa nọnyere m n'ụbọchị a. Ekwuazị m okwu ngọzi n'isi ndị niile obi ha dị n'ihe nyanwa ihe anyị na-eme, ihe anyị mere, mana duto na ha nọ ebe tara aka ha enwewuru ike ịbịa. A sị m na aha Chukwu Okike nke pụrụ ime ihe na ngọzi ga-abụ nke ụnụ. Kenekwazi ndị bụ na ha bịawuro. Ụfọdụ sendikwara ego sị ka anyị gbuwe anụ, bute mmanya wee nyewe ndị mmadụ. Ụbọchị ahụ ndị mmadụ riri nwụọ. E nwere ndị gbakwuru ọsọ nkwụ, agbara ọsọ nkwụ nke bụ na nke Eze-Ana Ugochi tubelu even taa kịta m na-eme vidiyo, ndị mmadụ ka nọkwa na-eri na-aṅụ mmanya, ka nọkwa onye bịa orijuo afọ enwujuo afọ ya gba ọsọ mmanya. Ee, ọ sadaka ka anyị na-eme. Akọwago m ọtụtụ ihe ị kwesịrị ịma. Ya bụ mmemme anyị mere bụ mmemme iji wee kele Chukwu Okike onye ike niile si n'aka ya abịa maka ya bụ ngọzi na mbuli elu na ihe ọma dị iche iche o mere ebe m nọ. Mmegwazi n'etiti ndị enyi m gasị dị iche iche. Ekenego m na nkwado dị iche iche unu nyere fụ na ya bụ mmemme gara nke ọma. Wee bịazie n'ụbọchị taa ka nkọwa magoro ọkwa ị kwesịrị ịma. Aja mbuli elu, aja ịpụta ihe anyị na-emewu every month ritual, 14 days ritual nke ọnwa Disemba, na-ebido na 3rd of December nke bụ echi. Ọtụtụ ndị mmadụ akwụnyebegodoro ụgwọ ka ha sonye na ya bụ mmemme. So ọ bụrụ na ịka chọrọ iso na ndị ga-esonye na ya bụ mmemme, ma na ị ga-akaba akwụnye ụgwọ taa n'ụzọ ụtụtụ echi. Mmadụ one ọbụla ndị kwụnye ụgwọ ebubo nara ibu, mmadụ one ọbụla kwụnyere ụgwọ ka anyị ga-ebido ya bụ mmemme. Remember, ọ bụghị a na-ebidie mma onye ọzọ enwere ike isonyeziri anyị na-abụrụkwasị nke Jenụwarị. Ekwuru m na this 14 days rituals o gwara nke bụ ọgwa ndị chọrọ ka a chụọ ọrụ sọgụ nwa aja for 14 days. Achụcha aja were eburu mechie mee ka mmalụ. Ọgwa ndị chọrọ isonye na nke igwe, ndị a ga na-agba afọ ha ga-abụ in a group. Achụcha aja ụbọchị a ga-emechikwa ya in a group, egbukwa ebu n'afọ ha niile. Echaachị ya maka ngwa gị etu ị ga-esi wee nwee ike isonye na nke ọbụla ị chọrọ isonye n'ime ya. Dịka ihe m kwuru m na ndị na-esonye na aja na-aga enwe great testimonies n'isi ndị ga-abịa sonye
na ya bụ mmemme anyị na-eme, a ga-enwe massive financial breakthrough, a ga-enwe upliftment and abundant blessing. There must be cost breaking, there must be abundant favor. N'ihe niile ekweghị omume ga-ebidozikwa omume n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. There must be cost breaking. Ihe niile anwa ndị mmadụ na-eche na o kweghịzi omume n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, na ọ ga-ebidozikwa omume. Enwere m ụlọ ndị mmadụ na ọtụtụ ndị mmadụ ndị ga-esonye na aja. The kind of money some of them will see and receive from now to 31st December, it will be scarce. Mee ihe kwesịrị ime. Ọ bụrụ na ịbụgo onye chụrụ aja nke onwe, ma ọ bụ na dibịa dị iche iche alụgoro gị ọrụ ọgarọ, chụgoro aja, sonye na anyị na aja ritual. Ọtụtụ ndị mmadụ ndị sonyere anyị na nke ọnwa gara aga na-enye testimony furu ihe dị iche. Ụfọdụ n'ime ndị sokwa na nke gara aga sokwa na nke a. A sị na Chidimma ga-adị na egwu ọma ga-agụba. Isiokwu m n'ụbọchị taa bụrụ entities of powers n'ọdịnala Igbo, spiritual hierarchy n'ọdịnala Igbo. Ihe ị kwesịrị ịma bido na chi gị gaa na ndị ichie gaa na ezumezu, maka na ezumezu aha jikọta ha niile wee gbadabazie na deities alụkwụsị, entities of powers. Maka what you don't know is only a mystery to you and not all. Ọtụtụ ndị mmadụ ka ndị ụka ọbịa riri anyị eri. Ana m akpọ onye ọbụla bụ onye Igbo chighata n'ọdịnala. N'ọdịnala bụ ụzọ ndụ. Ikwezina ka ị bụrụ onye riri eri. Ihe na-esi na nke onye akarịa. There was so massive deceit to remindset our people. Believe in me, n'oge ndị ụka anyarị abịabeghị na Igbo, anyị nwere nsọ, enwere high moral standard. Maka na ndị be anyị bụ ndị na-edebe iwu. Mana mgbe ndị ụka ọbịa bịara, ewetara lot of ihe imepe anya nke adabaghị. Ndị mmadụ wee tinye aka n'ụzọ so many things ụghọtọnọ. Agakwa n'iru wee kọtọọ okpukpere anyị, kọtọọ usoro anyị bụ ndị ji adị ndụ. Our moral standard wee gbatuo. Nke bụ na ndị mmadụ na-emezi mpụ n'ọtọnọ, na-akpọzighị ha ihe ọjọọ ọbụla. Site n'ụzọ dị etu a, mpịtị mpi wee na-ekwe. Where you are today is because you have not done the right thing. O nwere ihe mmụọ ndị bịara abịa ga-emere gị nke ihe ngaghị enweta na ọ bụrụ na ị chighata ma chigharịtakwa na nna gị. Nke mbugoro na ịnata n'ọdịnala na-ewepụgoro egwu. Unless na ịbụ onye adị echukwa chi gị na-echukwa ihe dị n'ụzọ gị. Nke bụ eziokwu bụ ọ bụrụ na ị na-echukwa chi gị na-echukwa ihe dị n'ụzọ gị, mmadụ ọbụla apụghị ime gị ihe ọbụla. No human will succeed. Maka na ndị Igbo na-atụ ilu sị na ọ bụrụ na chi onye adịghị n'izu na isi na-acha ya awọ, meaning if your chi does not support any evil to happen to you, never, they will never happen to you. Ndị Igbo tụkwa ilu sị na onye buru chi ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ. You cannot go ahead of your chi. Ya chi onye ụwa. Ndị ụka kpọrọ ya guardian angel.
akọwago m ọtụtụ mgbe wee gwa ndị mmadụ chi onye ụwa gị bụ ya guardian angel, nwa bụ ya like ya third eye. Onye nwa bụ mmụọ na-ewetara gị ọnụ na-ekwuru gị nke mbụ, nwa bụ onye na-ewetara gị na-ataraktara gị goodies in the spiritual realm, maka na onye nwa bụ onye maara ụzọ. So ị ga-eme ihe ọbụla ị kwesịrị ime ka gị na chi gị bụrụ otu, ka chi gị wee na-agbara gị ọgụ na mmụọ, ka mmadụ gị ofu atụ. Ọ bụrụ na ị bụ nwa okorobịa ibi na ya dị, na ọ na-enwe agbọghọbịa biri na ya dị, o wee nwee this particular teenager ma nwatakịrị ọbụla na-abụ oge ọbụla ọ bịa jụọ gị kere ihe ị chọrọ, o jeru gị ozi na-ekene gị ọfụma. Onwe ụbọchị ị na-abata wee fụ ka anya na ndị mmadụ na-enwe exchange n'ụdị ọbụla n'ụzọ, kedu ihe ị ga-eme? Ị ga-agba mbọ otu ị nwere ike ịfụ na-edoziri ihe ọbụla na-esere ya na onye ọbụla. Maka gịnị? Ọ nwatakịrị na-erubere gị isi, ọkwa eziokwu. Mana ọ bụrụ na nwatakịrị gị na-ebido ya dị mana ọ dị erubere gị isi, ịfụ ka anya na ndị mmadụ na-enwe problem, ị gasịrị onwe gị ike. Mana ọ bụrụ nke ahụ na-erubere gị isi, ya akwụsị ka ihe ọ bụ igbo ọgụ. Etu a ka ọ dị gị na mmụọ. So na ya chi onye ụwa ya guardian angel bụ the first being, ya nwa bụ the closest being to you. You must try to be closer to ya chi. Maka na ọchị ji oke. Imecha nka, try as much as possible to reconnect yourself with your ancestors. Ha nwa bụ the spiritual backers. Ọ ha nwa bụ ha nọ na decision making in the spiritual realm. Ndị ụka kpọrọ ha the sense. Ị na-afụ mgbe ndị ụka ọbịa onwe mgbe ha na-asị na tata ka ha na-eme Feast of All Saints November 1. Nwoge onye ahụ apụta ha sị na ha na-akpọ litany nke onye nwa banyere anyị ebere, litany nke onye nwa a na-ayọ. Ngwara nke onye ahụ ha bịa iwe gị a na-agbọsị aha ndị niile bụ ndị ọcha nke nwere ofu onye bụ onye isi ojii nọ n'ime ya. Ịfụ na politiks ndị ọcha na-eme wee rie anyị erie. Kedu ka esi gwa gị ikwelu na thousands of years Igbos have been in existence from 300 BC. Ị na-achọ ịgwa m na ọgwụ na agụwala ị na-eji nna gị from their father side and their mother side. Ị ma na agụwa ya back to BC na-enwego hundreds na from your mother side, hundreds for your father side bụ your ancestors. Mmadụ wee gwa gị na o nwere onye ikwu gị nọ n'otu ndị ichie, n'otu ndị ọnụ na-ekwuru gị, ikwelụ maka na eriri gị eri. Maka na ọ bụrụ na ha gwara ndị be anyị truly na ụfọdụ ndị nna nna anyị ha esonyego n'otu ndị ichie to na-ayọta ayịyọ, our people will be forced to be calling upon our ancestors and ndị ichie ka anyị ọrụ ha ayịyọ. Ịghọtara ya? Kedu ife ha mere? Ke strategy ha ji bịa? Strategy ha ji wee bịa demonize ya ndị nna nna anyị ha. Banye na-agwa na ndị nna nna gị kpere arụsị. What they don't even know. Yes. Bụ allegation na ndị nna nna anyị wụ pagans. Therefore, na ha nọ n'ebe ịta afụfụ. Ife n'ihe agwala gị ikwelu. Excuse me, sorry. Because na ọ bụ ndị okpukpere ma ka esi eri mindset ndị mmadụ. Even ndị Jew na ndị okpukpere ndị ọzọ dị iche iche, ma ndị Hindu ma ndị Buddha, ndị ọbụla na-ekpere chi nke ha n'asụsụ nke ala ha, and Chukwu okike na-agọzi ha.
It will interest you to know that first, na it will interest you to know that ọ bụrụ na asị ka agụwa the first 100 scientists in the world, it will interest you to know that na majority n'ime ha abụrụ even a Christian. Majority n'ime ha na-ekpere chi nke ala ha. If you like, call them anything you want. If you like, call them free thinkers. They don't care. The most important thing is that they connected with their ancestors and na ike nke ha build n'ime onwe ha na ha ji na-eme research, na-eme development. Mana ọ bụrụ na ị maghị erie ọlụ si na ndị nna nna ha nọ n'ọkụ mmụọ, even ofu onye, even our own father thanks ka eme sent na blessed ka kwụbara ya taa. Ifuru na arịrị anyị eri were anyị na-eplay politics. Ihe a na-achọ ịgwa na onwere onye isi black the word he ka ha pronounce gorie na ọ bụ onye nsọ. Politics. Ndị black, awe blacks people, anyị jiri anyị wee na-agbari football. Ọ bụrụ na gị nwa na-ene m anya, yes, gị nwa na-ene m anya, na ịgwarọ ya children ka e nwee ụbọchị eji ewepụta wee kpọkwuo ancestors, wee yọọ ha wapụrụ ha ọchị. Time will come in the next 200 years, mụ na gị, yes, mụ na gị, I brought ancestors. Your children will, despite how far na tata, your children will count you as one of the demons. A ga-eje kpọta ofu ofeke ka ọ bịa na-efekasị mmiri na compound, na-efekasị oyi n'ụdị na-arụ ọrụ ezinụlọ. So ikweta bido taa kọwalụ ụmụ gị na relatives gị na family unu kwesịrị inwe ụbọchị eji echeta ndị nna nna unu ha, ndị zọtara ana ngwuru dị iche iche nke unu bi na ya, ndị unu na-aza afa ha as surname. Unu kwesịrị inwe ụbọchị unu ji awapụrụ ha ọjị na ihe na-esi na nke onye akarịa. Unu ehizi n'ifuru. Ndị Igbo nwee na uche. Even Jizọs ndị ụka ọbịa kwuru tresịrị agbụrụ ya to agbụrụ David, si a na-akpa Jizọs nwa David mere m ebere. Ya gụọ ya na akwụkwọ ndị ụka ọbịa. Gị nwa na onwe gị wuzu onye ofeke jụrụ na ime recognize ya even ancestors. Now, Eze-Ana Ugochi tubelu is restoring our own obi na ngwurube nna m, ozi ngwurube m. N'obi ebe anyị si pụta, ụmụ ihe dị n'obi, ọzi ebe edebere dịka obi ngwuru. Na mmụọ wee Eze-Ana restore go obi, wee gwazie ndị nna nna ya ha biko na bịawazienụ n'obi ma anyị dedicate. Ọ na-dedicate na December, early January dedicate si abịazie n'obi m ka unu bịa ribe bịa ṅụba. Ọtara ya bịazie n'obi m ka unu bịa na-eri ma na-aṅụ. Arụsịgo m obi ọfọ finalize ka finalize ya. Ọtago so si abịawanụ ebe ọ bụ na ndị ebe obi anyị nọ na-ekwesịrọ na ha chọrọ adịrị interested. I welcome them in both arms. Understand? Na-arụ wewere ha ụlọ, ha wee were m ụlọ ihe ọma dị iche iche. Gị nwa na onwe bụrụ onye riri eri, bụrụ onye nke na-akwatu obi dị na be nna gị, ịmakwa na eriri gị eri. Ndị agha ọcha anya dị awụtara ihe na-etiche na ha fụrụ gị n'anya. Ịmara na ndị ahụ purely businessmen, ọ na ịmara. Jenu Europe, one of my friends nọ Europe now na-agwa m na ije n'ụlọ ụka nwere ike ije ma afọ na mmadụ 50. N'inwere ụfọdụ ụlọ ụka ya bụ ije n'Europe esie nri binye gị na-ayọ ụnụ biko ụnụ bịakwa ụka. Ndị mmasị nwere keke ha ego ka ha bịakwa ka ha wee bịa n'ụbọchị ọzọ. Ịmara ndị be ha mara ihe niile abụ ihe eriri eri na ndị Afrịka ka eriri eri. Ana m achọ ịgwa gị na ọ bụrụ na some of these Orthodox church, ọ bụrụ na the whole Africa kwụsị iremit ego back to ndị ebe isi seat of power do ka ha nọ, na ụfọdụ some of these churches will go hungry. Every month o nwere ego na-esi na diocese ọ na-aga na akpa ndị isi ụka ha.
eji emente n'obodo ndị ọcha dị iche obodo dị iche ha si wee bịa ụna ama ọnụ ọlụ ka a na-eri anyị enwere so much agitation for them to leave Africa in order to go they bring in their businessmen in the name of religion clergymen ka ha continue to exploiting us by telling us about offering and tithe and etc. Ịma ọ na-eri ndị be anyị ọlụ mana o nwezie ka esi wee nwee nnukwute nsogbu mkpagbu ọbụla imegide ndị be anyị they will not say pem onwe nke ha kwuru ekwu man of pretense they did not mean it and match it with action. Ịma ọ na-eriri anyị eri ndị Igbo ndị ọdịnala ndị Afrịka ụmụ Afrịka go back to your root. Ị nọ na Ghana, ị nọ na Senegal, ị nọ na Gabon, go back to your root. Go back to your root. N'ihe ga-esi nri na nke onye wee karịa ịbụzi na onye riri eri. Go to UK. Ụfọdụ ndị niile ndị ya bụ pensioners ndị agadi ụka na agadi nwanyị ọha ndị na-eje ụka maka na gịnị ha emepego anya ha wee fụ na ihe niile a na-akọ n'akwụkwọ ndị ụka ọbịa wụ just ka ọ bụrụ enwere lot of distortion. Even Jizọs ndị ụka ọbịa sị na ya bịara imebi iwu Moses na ya bịara ka ọ kwụrụ ekelesu ka emezie onwe ọgwara ebe Jizọs ndị ụka ọbịa sịrị na ọ bụrụ na ikwere na ya ije ọkụ mmụọ okwurụtara okwu ya then mana ndị mmadụ ndị na-agba ka ha data ego so many things after death of Jesus they start bringing so many things nke asịrị njọ some of these things asị na ọ bụ njọ because of the various councils of the church ebe a ga-abịa nzukọ general convention fa ha mandate ofe ihe kpebie tie ọfọ ha na sị onye ọbụla asịrị let the person be anathema na onye abụrụ ọnụ ọ na modern centuries ka ị mara afụzi those words now. Go and read some of these ancient books of the churches. You have here an appointment for Catholic, you have here an appointment imprimatur. And so many of the councils of the church. If we hear baby Gasrenia, like Castle of Ephesus, a man of baby, see that let Onyobona saying that the Mary is not Theotokos, the mother of God. Let the person be anathema. Asịghị na ọ bụ nne nke Chukwu ikwelu ihe niile abụ nkụzi ọdịbendị ndị Rom ka a bịa na-akụziri gị chighata n'ọdịnala embrace their gods of the land embrace their forefathers ka ha gọzibe gị. You cannot go far without their support, entities of powers. Ekwuona m ya akwụkwọ ya ọzọ Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa nke o ji bụrụ chi ọ bụrụ onyenwa dị in charge of day to day of worldly activities in the spiritual realm ọ bụrụ onyenwa nwegwu na earthly governance is prototype of what is happening in the spiritual realm. Onye isi ala taa abụrụ onyenwa dị in charge of punish ndị mmadụ ma ọ bụ ịkwụ ha ụgwọ dịka ezi ọrụ ha si dị. You reap whatever you sow. You sow good, you reap good. You sow bad, you reap bad. So earthly governance ọ bụrụ onyenwa dị in charge of punishing and paying. Ekega ọrụ enwego ndị angelo nke Chukwu ndị ọ bụ ọrụ ha discipline gị whenever you go wrong and they uplift gị whenever you do something good. Ọ ihe kwesịrị ịma na how things work in the spiritual realm. Ekere ọrụ eke try ya ka ime onwe gị enyi entities of powers ka ha na-akwụdoro gị bụrụ mmụọ ga na-ekwuru gị na mmụọ. Akwụwargoro m na last lecture m ebe m kọwara gbasara
formulation and installation of deities na alụ kwụsị na arụsị abụrụ nwere mmadụ ọbụla egburu mgbe a na-ehibe arụsị nọ ka igbe ọgbụgba ndụ nkwekọrịta ụmụ mmadụ. Na-echefukwana we are small gods. Mgbe ọbụla ndị nna nna anyị ekwekọrịtara n'ofu onu n'ofu asụsụ kwuchie okwu tie ọfọ n'ala si na ka o si etu anyị si wee kwue wee dị ka o si n'ụfọdụ ọ dịwaghị etu ọnwụ ihe ọbụla ndị kwekọrịtara n'onwe ha wee sị na ihe a ya adị etu a ka ọ dị ewe ihe ya bụ mmụọ. Ihe agba njelu nke Chukwu akpọtụrụ akpọtụ ọ nọrọ ka ndị minista anyị si n'aka ha wee na-ejekwu onye isi ala. So etu esi wee nwecha ma kanselọ ma chairman gọọmenti chairman ma gọvanọ etu a ka esi wee kekwa entities of powers from down to up and from up to down. You will only run into challenges of life when you decide not to adapt to them. Make them your special friends ka akwụdoro gị. Do ihe na-akpọ personal relation PR ka ha fụta gị dị ka ezi enyi ha ka ha kwụdoro gị mana mmadụ mana mmụọ. Kedu ka o si duru ụdị ya agbanahụ ya ancestors n'ọsọ ka m nwere onwe mmadụ maka na eriri anyị eri. Do you know maka na ama na gị nwanne yes gị nwanne manya nwekwana ebe ị jere ụka wee ruo ụka etu ezi wee je ụka mgbe eriri front and back. Ị mara na m chiri akpọrọ m ọrụ ka m bịa lụọ ọrụ njụ na m agha alụ ewee na-apịwa m azụ na-ewetara mmụọ problem n'oche aka elefant erie m ka ọkụkọ anọkịta ndị mmadụ abịazọwa oke m ka m kụwara wee pụta wọde si m Eze-Ana na o nwere onye na-eme ka ọ biznes onye arie gị na o nwere onye mere nke ka ngwa nwantịrị mara sometimes ọ bụrụ na ịjụ na ịma azụ ọrụ akpọrọ gị enwere ike isi n'aka mmadụ ibe gị wee pịawa gị azụ ịfụnanya ikwere na ọ na-eme ka ngwa nke bụ eziokwu ihe mere Eze-Ana ji wee bido ọrụ ọzọ aka ọrụ mgbe mbụ a na-akpọ m na-agba na m achọrọ maka na azụrụ m na famili ndị ụka eriri eri o wee ruzie mgbe ha megide na-agba ọsọ ha na-ereziri m dịba na-apịwa m azụ ịma mgbe a na-apịwa m azụ niile na mgba nkịtị kwedo mara ndị ụka nwere ka esi asa mmadụ ise na-asị gị anya na ọya adịcha mma na Job nwere ezinụlọ ya niile nwụsịa atụrụ ya niile nwụsịa efi niile nwụsịa nka a na-akọ akụkọ ịjọta ihe anọzi n'ọgbakọ ya wee nwụrụ. O nwere ndị jụrụ na ha agha ya zọ ọkụ agbụrụ ha atagoro afụma nwụrụ na ya yet that afọ a continue na the family. Ghọtara ya? So righteousness exalt a nation, sin is a reproach. Ejugoro na ezinụlọ gị na ụnụ agha eme ihe a gwara unu mee mmadụ ga-akọntinu na anwụ weda ma ụnụ achọrọ ma ụnụ achọ tie ụnụ adị first ime ime ebeta ji ekwetara mma abịasakwa ọlụ m ọ maka ndị na-abịa akpọ m Eze-Ana nkere ihe a ga-eme na mmadụ na-achị narị oke ma na mmadụ gwuru ewa ya ka ngwa ihe mere mgbe ndị kweta na mma asaka ọlụ m mgbe emekọtasịrị mmadụ wee zọwa my 2 landed properties oge na Abuja. You can call them small flats. The other one is like is a bungalow. Well furnished a bungalow, food fence and everything. And I sunk a borehole there. From there, plus another 2 flats for tenants. And what problem? When I'm over the place as well. The stories Abraham made it tell now. Man, I use one my person. So the property na mma hapụ there the whole properties. Ebe a ka anyị wee sị na ma afụ alụ. Maka na mgbe onye nọkọta gị fụ na ọmụ na akwụchara na ọmụ ịmụ na alụ. Mgbe a ka anyị ma na mpịawa azụ erugo na-asị kere ihe anyị eme nka awesị nwoke m ji n'oge ọrụ m ebido erugo. N'ọha mere ka ezitere m onye mpịawa azụ. I should not fight. Case na court now. I abandoned everything. All the person, what take? Let me go and answer my question. They told me that they will restore everything, but they are doing it. So, go on onwe na asị na mmadụ gwuru wayo mmadụ ọchụrụ n'ọlụ mmadụ napụrụ oke dịrị go nwanne
some of these things na-eme gị ụkwado ka apịawa agha azụ maka na a na-agwa gị maka na agwa ntị okweghị egbupụ isi ya na ntị eso nwere ike a na-agwa gị na-akpọrọ gị ọlụ ma ọ na-agwa gị mezi ihe dị n'ụzọ gị jụrụ ihe dị emezi tinye ereziere ụba ereziere gị pịawa azụ mgbe e bidozi pịawazie gị azụ a ded ikwere na ọ na-eme nọ mgbe a pịwazi ma azụ zọbazie ihe nji wee bụrụ mmadụ nke nji eku ume plọt nji eku ume ihe mere kpọrọ mmadụ sị mụ nataba Abuja nataba ọrụ oyibo Abuja wee dara be nna wee bido ọlụ asịsị ha bidoro ọlụ nwa ihe niile ha kwuru ka ha na-eme mfe adị ihe nna agba ha o mere ka o kwuru daizi ezumezu mmụọ mụ na ha so maka na ihe ọbụla nji eyi ọha eme ya o mee o mere ka o kwuru ka mkpọrọfa so ihe na-achịkọwara gị bụ ya you better come back to your root. Some of the why gị na mmadụ mekọ business ori ego gị could be assume in all could be because na ichukwara mmụọ gị na ha so ha wee decide is to take it by force emekọrọ wee ebe ihe ekute nri maọbụ anụ ka irie n'ụlọ mmadụ tọrọ ịdị arụgata nọọsụ ka ịchụ ọrụ ndị gị na ha so aja nri adana na maọbụ anụ adana na a na-ewere gị by force so edo aka ọ dị. If you refuse to do the needful, they can take some of whatever they want by force. And remember, whenever they do surgery by force, there must be casualties. Example, law of nature made it possible that enwere ike ije n'ukwu mango example a na-aghọ aghọ ị na-afụ na in an effort to pull down ripe mango, you will see that some unripe one will even fall down with them. Yes. So when you allow nature to unplug you, then all the very possible na again with some casualties. Mana ijiri aka gị wee mee ihe ị kwesịrị ime ọbara gị a sị na stitching time saves 9. So you better bido tata gbawa mbọ. Sometimes enwere ike wutere iwe ike jụrụ ihe enye mmụọ ụfọdụ na onwe ike na-alụ ọrụ mmụọ a na-ebu enwe ike na-akwụ ụgwọ akwụcha ụgwọ iwere eburugboro mmụọ adịrị difficult mmụọ nekatazi gị anya ozute onye ga-abịa tipu the whole money ma mmụọ nekata anya nwere ike wetara ofu ahụ ọnwụ ma mmụọ nekata anya wetara ofu wampụ na ọdị ọda ka ị ga-agbada so you must bring the money by fire by force mana ọ karị gị mma na ichere ka ihe otiti bịa jiri aka gị na-achụ aja from time to time ka a na-ebukwepụrụ gị mụọ na aja nwere aja ọbụla ya chụrụ n'isi gị bụ na nkịtị na-achụrụ mmụọ aja a sị na nnụnụ nke igwe nwere ubi maọbụ ọba mana chukwu nke igwe na-azụ ha nri chukwu nke igwe na-azụ ha nri ewu na o si n'aka mụ na gị na-azụ ha nri biko maka na ihe niile ekere eke na-etonye bụ chukwu kọrọ ya the trees, kọrọ ya the birds, kọrọ ya the ant, kọrọ ya the lizard, kpọọ them any them ọ na-aka anyị ka esi enye ha nri and ndị niile niile chukwu kere eke na-etonye bụ Chineke ha na-ekpe ekpere na-agụzi aha ya. So example mgbe m wee Eze-Ana ji eyọcha ayịyọ ihu mmụọ na ha so gbuoro ha ọkụkọ siere ha ji na ọkụkọ a butere ha mgbe ahụ gbupụrụ ọbara ahụ ka ahụ ya afọ na lizard and ant they start feasting on it mgbe m nwetakwara nri na ọkụkọ ahụ m gwara nye ha they will feasting on it ha richa ha si Chukwu okike ya gazie ihe Eze-Ana jikọwa ebe chụọ aja ya gazie mmesizie ete burukwa m nri nke fọn bupụta ndị mmadụ bute mmanya ndị mmadụ nakwa na be m na-abịa eri ihe aja asị ya gazie o wee leruo na nkwụ. So ihe na-achịkọwara gị bụ na when you refuse to give back to nature, nature will take it by force from you. Entities of powers from east to west north and south. Bụ ndị ahụ imeta ha mma na-achụpụrụ ha aja wee gaziere gị. N'Ugochi tụbọrọ na tempụ anyị na-agbakwa afa gbaa afa mmiri gbapụta ihe bụ ihe ị kwesịrị ime ka ịpụta ihe. Nwa ajụjụ ọbụla ị nwere ihe nkụzi taa maọbụ ihe ọbụla nkụzi Igbo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo send ya message 08057837672. Eze-Ana Ugochi tụbọrọ wafa m. My mission is to help people live better life.
chighata mmadụ n'ọdịnala bụ ụzọ ndụ. Echefukwana na ụbọchị ụka anyị na-enwe kanselin 8 to 2 o'clock is free, mana ịgba afa miri emi a na-akwụ ụgwọ. Ichefukwana na ọ bụrụ na ị chọrọ iso na ndị rituals eme 14 days ritual nke ọnwa Disemba, a sị m na ụzọ ga-emeperịrị. Ekwubie m okwu ngozi n'isi gị nwa, yes, gị nwa na onwe m na-ene anya na vidiyo na under the influence of my voice, gị onye ga-abụ nerechi anya tụsara ya ndị ọzọ. A sị m ka ihe ọma mewere gị. I said, let there be cost breaking, let there be open doors, let there be upliftment. Elemental beings from the east, west, north, and south. Ndị anjelu nke Chukwu, ndị na-agagharị na-eme mma, bịa tụma ndị mmadụ na-abụ ndị eji ha nwere onwe ha, ndị agbara ụchụ mmụọ ụchụ mmadụ ka asa afa. Ndị niile eji let them be true, let there be breakthrough, let there be upliftment and elevation. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'aha mmụọ niile na-eri oke na tata m nkwọ. A sị m n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ihe ọhụrụ bido mmebe. Entities of powers, let there be miracles from east, west, north, and south. Ekwubie m okwu, let there be release of powers, supernatural powers, breakthrough. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ya gaziere ụnụ n'ọfọ.